Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị nkachi tata bụ afọ fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo n'ala obodo. Onye chụbara anyị ya daa, onye cheta ihe ọjọọ ya eme anyị ya mgbe onwe ya. Onye fụrụ anyị cheta nwụ ya nwụrụ anwụ, a sị m ọzọ anwụzi na mana onye nwere onwe ya anwụ anyị nkwu. A sị m onye chi fụrụ anyị na-atụ ufere na ufere ya amapụ ya ọnụ. A sị m anyị gbuo n'ihu na anyị egbute mma, anyị gbuo n'azụ anyị egbute mma, anyị gbuo n'aka ndị na anyị egbute mma, anyị gbuo n'aka ebe na anyị egbute mma. A sị m na aka ya amaghị na tijiji anya amaghị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ome ụwa ọbụla anyị ha wee fụ. A sịrị m na ihe ọma ya emere anyị na onye ọbụla na-asịkwa na ife anyị na-eme ama enwe isi were isi onye ahụ tinye bụ onwe isi. Agwa m onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana tempụl. Anyị na-agba afa gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu anyị n'ụbọchị taata bụ 4 cardinal elements. Yes, enwere other elements, but 4 cardinal points. Anyị ga-emetụgosi ya aka ka ị wee mata ihe ị kwesịrị ịma gbasara the elements na uru ọ bara na afọ ụfọdụ n'ime fa. Ọ ihe kwesịrị ịma. Mana before anyị gaa n'iru n'isiokwu anyị n'ụbọchị taa bụ anyị ga-akọwa ọkwa dị mkpa ekwesịrị ịma bifo anyị gaba n'iru isiokwu anyị ụbọchị taa. Nnerecha vidio atụsara ya ndị ya dị ọnụ. N'isiokwu anyị n'ọkwa anyị ama n'ụbọchị taa bụ echefukwara na o nwere aja anyị na-achụ n'Ugochi tubelu Odinana tempụl kwa ọnwa. Akọwago m uru aja abalị. Aja anyị na-achụ kwa ọnwa ọ na-last for 14 days. And ọ na-abụ na-akọwara mmadụ ihe were onwe mmadụ sị ọ bụrụ na ị bụ onye adịghị enwe time for ịchụ aja for spiritual exercise, my brother, forget it, you have not started. O nwere ihe ọbụla bụ your heart desire, you must work for it. You cannot be sleeping. Ewere ihe atinye gị n'aka. Forget about the story of manna. Manna dagoro n'ugbo something you will eat. Pass here through the west. Tomorrow you shall come down manna weather. Even at the stage, I will have manna is any manna over. So manna is anywhere. So whatever they want to achieve or become in this world, you work for it. You long for it. Oh, never than I'll Matthew 7:7 says, you must make an effort for yourself. So when we don't know ordinary, I may do my mouth. Here, the young mamma, careful, I have brought fairy tales. Then I see no one asked by him. Okay, now for him. Join my YouTube video. I think the year 2020. Check the progress. Check the progress. Yeah, bro, magic. But you make an effort and keep the consistency. Must be consistent. That is the secret. Oburu na ime has again a tool for that. You made that image. You made a lesbian attitude more very lazy. How can you make it? Now, aja when we do the Odinana. I have my altar. I will want to do them and live in a conducive environment. Maybe they set up your ordinary altar. You have not done it. Are you serious at all? You have him. My altar inside my room facing the east. Now my quiet time. Oh, yeah, but when you have quiet time, when I see my resume on the promoter, I'm not going to go on creating game and the wood hasn't given you quiet hour. Yet you can acquire a little bit, digress a little bit, what are the importance of Isona Aja? However, not to Aja, name a young more than need the able to keep home and a melon, like if you're gonna be yet never would jar at them. I don't too much for 14 days. Tell me you're not too Aja, we're gonna be Febana, be a candy. One day, one guy will come outside, sitting there no one outside for 21 years. Another 21 years, the motor the young world. Now, then the animal, nothing, not one if you have one problem or the other. I bet this guy will too much. Now, was I one no game. But when we see
wee nwanne m na ha so si ya kiri ihe a ga-eme na o nwere ndị ọnọdụ ha dị ịtụgharịa na onye agwaji agwa m na ya wofu nwa ebere this guy metụ m so much wee jụ ha kiri ihe a ga-eme ha wee sị m aja a na-achụ for 14 days mee ya public ka ndị mmadụ wee kwe iso na ya ga-esi na aja dị etu a wee meere ndị mmadụ ọtụtụ ụzọ si n'ụzọ dị etu a mee ndị mmadụ dogbunye ha elu. Echefukwara na-enwere oge awa mmụọ ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma mana what you don't know it. Wee kọwara ndị mmadụ na-enwere the hour of mercy. Hapụ na ndị ụka nọ mgbe azọrọ ya kịta from 1980 something ka ebido ọnụbụ ya izi a na-asị na nwere divine mercy na-enwere time of 3 o'clock prayer. Ihe a bụ nkụzi dị ibu uri ọkpụtọrọ ọkpụ na ancient books recognized na 3 o'clock is the time of mercy, whether ma 3 a.m. ma ọ bụ 3 p.m. any 3. Ya bata mgbe ha na-akọ akụkọ maka onye nwa nwụrụ n'elu obe ha so na okwu biri na 3 o'clock. Before you know it, ha so na na-enwe divine mercy 3 o'clock. Nke bụ eziokwu na o nwere oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma. Like nke mere na Pentecost week, enwere the time the Almighty ji pour blessing, his blessing n'ihe niile o kere ka wee na-renew the entire creation. Because lack of maintenance will make the whole creation to decay. So Almighty pour his blessings. Onye ga-awụ mee asịnọ Pentecost week, that is oge Pentecost. Enwere season. Na emere ndị na-eso Jizọs nwa wee fụ ile ọkụ ga-egosi ha na ihe abụ ihe eri occurrence na-eme in creation. Nwakwara ga-atụ so na ihe eji mmiri na-ezo edo wee maa na ọ na-eme etu a ka ọ dị. Oruwa another time ihe niile ekere eke na ewuru abụrụ ọhụrụ ma even plants will start greatening na gosi na o nwere blessing na-abịa. Mana ntụtụrụ anya mmadụ ihe afụdawa mmiri ozu mana ana m agwa na o nwere ihe ndị ọzọ na-take on spiritually ka ofu. Wee sị na 3 o'clock agba oge eji atụ ndị mmadụ na agbụ wee maa alụghị atụ so na ije n'akwụkwọ ndị ụka ọbịa na o nwere oge Jizọs ndị ụka ọbịa na-aga wee sị na ọfụ nwaanyị olulu ọbịa ọbara nwaanyị wee sị na ya na obodo ọnọdụ apụta eti wee sị ya ebe ị nọ na akụkụ pool of Bethsaida kedu ihe kpatara na ị na-eji ebe ya na mmiri a mgbe mmiri a ji agbalụga mgbe ndị anjelu nke Chukwu ji abịa ọṅụṅụ mmiri a onye mbụ ọnwụ na-aba anya na mmiri a na-enweta ụgwọ nsọ. Ọ dị na akwụkwọ ndị ụka ọbịa mana ụlọ adị agụ ịgụrụ ndị agbata na o wee bụzie na owezi na before na ihe nwụrụ mmadụ na before ya ebili ka ya banye ụlọ ọzọ abanye ego to show you na o nwere particular time ndị anjelu nke Chukwu ji agbadata na-eme mma. Wee na-akọwala gị n'oge hour of 3 ọ dị very important. Ọ pụtara na mmadụ enwere ike inweta ihe ọma dị iche n'awa ọbụla mana nke oge a na-adị nnukwute iche. So but the problem bụ ndị mmadụ enwere ike ịdị na-ayọ onwe ha for certain time 5, 10, 15 minutes. It's okay. Ọ bụrụ na ihe nwere ike imewu n'oge ndị a because of maybe ibilite by that time nwere mara alasị n'ụlọ ahụ n'ụla you will not be able to go back to sleep. Yes, more ways than they set the phone 2:55 or you wake up. Messi I want still go back to sleep. Man, ọ bụrụ na gị nwa ahụ emewu ya and the train nke ihe oge iji anọ n'ọrụ gị choose any other time. Mmụọ ga-abụ they will see grant ya haje but you must make an effort. Ya nwee time. Ị ma abụ mmadụ na-amadụ garị 24 hours you want 5, 10, 15 minutes but nwee time iji watch film if only you are not serious. So ihe ndị a ka m na-eme mgbe m na-eme ihe dị etu a ka wee sị m ji emebe ihe mmadụ agọrọ m ya and wee gwa m etu m mesi na-eme ya ka m na-eme dozi onwe sizie ka ndị mmadụ so mewe ọnya akwụkwọ na aja na-achụgo oge m bido ihe ahụ ihe m na-eme bido since ihe 2000 mana only last year November uru onye na-eso ya akwụkwọ na November last year ka anyị bidoro ya. So that is that. So ọ bụrụ na nke ọnwa m a ga-abụ nnukwu iche mana nke ọnwa m abụ taa bụ 7th ka ọ na-end ma ọ bụrụ na ị chọrọ ịjọ ya bido n'echi bụ Sunday ka m ga-ebido ya bụ aja. So all over the world ọ bụrụ na iso na ndị kwụnyere ụgwọ mee donation na ịchọrọ iso ya bụ aja ihe ị ga na-eme mee ka sure if you can join me all over the world but time are not the same. Early morning time on 8 if you can light up a candle don't near space here is to cook you 5, 10, 15 minutes as long as you can carry it. Then go here what to show you. You may say you are free to go any morning time. I'll put you on that at 8 o'clock. No, any time on that it's okay. Morning time, all time for petitioning.
enwere oge eji agba ụgwọ ma oge eji ayọ ọgụ ihe niile mana morning time is for Iloma. So you join them all over the globe. You may see if you buy a candle, the next day lighting up. My year may we not even on the convenience enough you may be not only well. Just first is utter words of supplication. You are here before you go continue your daily business. Can't be him with the key from your end. Sorry. And they go again, no begin. Imagine you go to one temple. Our temple, we have a salary on YouTube. You will get your fear that you from your wherever you are all over the world, you can imagine the place. It's more you can travel with that. That is another 10 number. So the natural use we want to go on my teacher. You don't come on my wedding teacher. No, why just celebrate consecration of the temple. By this time now I consecrate the temple. So all yearly event. Now, all guys just celebrate that they don't get money in the temple. Ndị na-eje ọrụ na-eji Igbo mmụọ na-eweta ihe ọma dị iche ndị anyị delu nke Chukwu ya na mmụọ na-apụ apụ arụsị na-achụ ndị amoosu na-achụ ndị otu nzuzo na-anụ ọgụ ahụ ndị anyị delu nke Chukwu ndị na-eje ọgụ na-eje ọrụ na-eji Igbo na-anapụta ndị echi echi na ndị agbara ụzọ oge ka anyị ji celebrate ezumezu nọ na temple. Mana nke ọnwa abụ na ihe dị iche bụ na nke ọnwa abụ ọ bụrụ na anyị mesịa ebido na 8 ọ ga-eke na 21st. That 21st ya nwa instead of iwuzi egwu efi ka ị ga-egbu cow anyị ga-eji wee seal ya bụ ayịyọ na petition and aja niile rituals anyị mee for 14 days. Anyị mesizie ọ nwekwaziri ndị ọzọ ndị anyị na-arụ ọrụ dị iche iche all over the world ndị sendịrị ego ndị a ga-egbu egbu n'afọ ha wee yọọ ayịyọ dị iche iche. Nwere ndị a ga-agọrọ ọfọ dị iche iche nwere ndị a ga-ekwubi okwu dị iche iche n'afọ ha. So ọgwụkwa ndị chọrọ isonye na ndị dị etu a ịma na ọsọ taa ka ị nwere ime nke a ka enwee ike wee buko because tomorrow morning is already late. Now anyị ayọkwara ayịyọ n'isifa ka bụ ihe ị kwesịrị ịma nke abụ nke abụọ. Ọ bụrụ na anyị mesịa nke a then mmemme agaba n'iru a ga-enwe ihe dị iche iche a ga-esi ndị dị iche iche a ga-enwekwu ndị na-amịsụ ya na-enwe fad ebe ọnwụ na isi all over the Nigeria ya coming nwa ọgwụ afọ ọ ga-ebido na 21st and 22nd. Anyị bido na 21st masara aka dị na ya emegido mmemme ndị egwu ya agbapụ emegide ọrụ abalị mechie ebe 8 mechie for the day. Then the next day bụ Sunday anyị bidokwa n'ehihie ya bụ Sunday awa anything 12 o'clock anyị bidogo ndị egwu live band ga-anọ. Then a ga-ese jichekwa maka n'obi ndị friends and well-wishers of the temple ya anya my personal friends will be there. So ebe ọ bụla ị nọ all over the world you are invited. Ka abụ ọkwa. So ọ bụzie na ị chọrọ isonye na ya send them message 08057837672. Then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa dịka si wee kwu na mbụ 4 cardinal elements. Kedu the 4 cardinal elements? The sun. That sun comprises the sun, the moon, the stars, and rest of them. Then the air element. Then akwago mi say that the sun element was the fire, but eke nyabisi, because the sun is like the representative of the power of the Almighty, the energizer. Without the sun, nothing germinates. Yeah, so sun is the eke. Then olie bụ mmiri. So mmiri olie. The water elements, the salamanders, the water sprite, the mermaids, and all the elements in the water. That enable that generation. Then the after the air elements. Then after the air elements, then the land element. That the mother earth. Now, this the other elements that wall na. No wall how they grow, but the rock that is the norms. And when the norms, then when the water sprite, then when the elves, and when the elves, then when the norms, and when salamanders, and when water sprite, all of them, there are too many. I want to build up our for having them. They are confused, but
ya na-achịkwala gị na ndị na-abụ ndị angel nke Chukwu na-echekwa them si ekwa nke bụ eziokwu na ọ bụrụ na ịghọta how the elements work. If the importance of you being closer and make yourself friendly with those elements. Nke ọzọ ma na-alaghị ka ịkụziri ndị mmadụ ọ bụrụ na ndị mmadụ na-akwụ okwu na-azụ element. Stop limiting yourself with only one element. Ọ ya batara na mụ Eze-Ana adị m emphasize eziokwu na o nwere ọtụtụ ndị mmadụ na-akụzi ihe na so many things. Ndị mmadụ dị more emphasize gbachara ha afọ asị what is my element. That one is nkụzi ụfọdụ ndị mmadụ na-amụta from ọtụtụ ndị na-akụzi spiritual one ndị abụrụ ndị ọdịnala. Enwere ndị abụrụ ndị ọdịnala bịa na social media na-akụzi so many things. Ị bụrụ onye ọdịnala, kedu ihe gị na onye ekwetara na ọfọ na-ekwu? Kedu ihe gị na onye na-ekwetara na n'ịchụ àjà ihe mmee na-ekwu? Onye ekwetara na nzu ihe ọ na-agwa ọgwụ si sex onye ahụ spiritualist ka ọ bụrụ onye ọdịnala. And marakwa na enwere so many danger in practicing spiritual religion, like foreign religion. Either I just hold in the there were so many things spiritual danger. If you don't have a problem with whatever rituals one agwa gị mee, ime solution. O nwere ndị onye nke na-ekwuchi na social media na-agwa ndị mmadụ ife ha ga-eme na ha jebe na room ha gbara ọtọ mee nke ka ha ikwu the spirit of their relative. Some of these things is occult training ka ị na-eme. Agwụrụ nya ka m bịara ikwu taa mana ihe na-achịkọwara gị bụ real Odinana does not encourage that. It does not encourage astral travel or anything. You know why? There were a lot of challenges, spiritual challenges in doing so. One day must not acquire Yamana, Yan natural through Akania. In a corner near Budiba Niger with swimming aids, that is oxygen and all the life jacket and everything. Or you are using two. Here now is called life jackets. Now and swimming aids. Now, you are exposing yourself to a spiritual changer because you don't know how to swim. Only know how to the malfunction, all those things you are using can purge them. The two will leak. And even your swimming aids, all of them will disappoint you and you will be drowned. Man, only learn how to swim yourself, like only job, only nothing and I will put down on the other side. Because you learn the skills. So in spiritual thing, you learn the skills from scratch. Will develop your spiritual power. Therefore, and with this, nobody will harm you. Nobody will recognize you. But when you start practicing occult training, you're under one grandmaster. Believe in me, you are making yourself, you are vulnerable to every spiritual attack. Your grandmaster don't get in Akia. You are in a mortgage your life. So stop learning those occult trainings and whatever, because you will not have spiritual backing, because you don't know the tricks, you don't learn, you don't have spiritual backbone. But with your Odinana, but only using spiritual exercise, gradually feeding your doing all those ways you're supposed to do. You want that spiritual backing from the root for more than, and believe in me, nobody, no spirit, no more so I'm not you na-achị kọwara gị gbasara this element ị na-afụ ọ bụrụ na ị mere onwe gị enyi ọha all the elements that one elements nọ ka na-ebialụ all brothers and sisters nwere ofu nne na nna. Ọ bụrụ na ị bịa gị na ele na-ewe friend to the family gị na their first brother are friends. If it good to their brother will be telling the siblings and the parents, if I is a nice guy, see what if I have done to me, if I have been helping me, believe me, gradually, all the members of the family will love you. And you will link with all the members of family because the first contact person have already spread good news about you to the other members of the family. The same thing with the elements. Example, I was born on Nkwo Day. Yes. You have that over the elements, the gnomes, the elements in our world are more active that particular day. That's why they are the one that welcome me to this gross material. Then in other hand, I have the lake with water. They can want me. Now, my mom was sorry.
So that kind of way clear it out. Ọbụrụ na onye ọbụla na amụwa anaghị ụbọchị nkwọ ịma na eburu nwa mmiri ọ bụrụ eziokwu. Ọbụrụkwa na onye ọbụla amụwa ụbọchị orie ịma na ịpụtara inwe link with water. But does not mean na onye amụrụ ụbọchị afọ abụrụ nwa mmiri. Ịghọtara ya? So ọ ngwa ndị amụrụ ụbọchị orie mana ha enwere strong link with water. However, they have a strong link with air or whatever. Etu a nnọkịta amụrụ m ụbọchị nkwọ enwere link with water. So if na ọgbọgọ mpi now what is important is you are being close and nice to your own elements. Once you are a good guy, a good person with them, they will link you up with other elements. So that's why I don't like limiting somebody with one element. No, you can actually be able to send the element message as a good somebody that is already built his spiritual capacity. He can send the sun, the moons, and the stars message. Understand? But I do avoid other elements. So stop limiting yourself to one element. The most important thing is that once you are good with elements, you will never run into challenges. Let me give you an example. Ndị ma nkụzi mana ndị like iji ihe ma wee mara atụ ihe mara. O nwere onye a na-akpọ Sọl. Onye emechaziri mee mmiri Chukwu according to that allegorical story in the Bible. Ọ was Paul. Ọ sị na ọ na-aga akpọrọ ya Paul of Tarsus na-eje ọgụ ije defend ya n'ụsọ ndị ọ na-eje n'ụsọ. Ọ dịtere ọ na-eme na ọ dịrọ connected with elements. For the fact that ọ dịrọ connected with elements, the mission ọ na-eje ka o jee commit more crime igbu ndị mmadụ is no. Onwero chi ọbụla sọpọtụrụ murder. For the fact that ihe ọ na-eje maka ya bụ a suicide mission. Also ya bụ nwere na onye ahụ amụrụ eberivu na ihe iberivu. You want right to take the person's life. So that Paul of Tarsus, ndị ụka ọbịa kpọrọ St. Paul of Tarsus, ihe ọ nọ ya bụ suicide mission ọ na-eje whatever, as long as the mission ya bụ ka o jee were ndụ mmadụ is wrong. Now, mgbe ọ na-enye ya bụ ije wee gwa anyị na enwere ịnyịnya, that is animistic, because animals they all belong to the animistic, while human spirit belong to spiritual realm. While animistic is in the animistic realm, that is the highest point they can stop. Now, horse oji agara ije, being that the horse no be connected with the element, because some of these animals you are seeing, they more connected to the spiritual, that is to the elements. And the element they see, they have the instinct that the elements will always tell them, give them, they will know. But we human beings are supposed to have those instincts in us and supposed to have those connectivity. And believe in me, if you have those connectivity with elements, because they see beyond you, you will never run into problem. So why you are running into problem today is because you disconnected yourself from elements. You are not getting any sign. You are not getting any pre-information whenever challenges and doom is coming your way. What happened to Paul? That Paul was going to the war, Saul, normally called Saul then. O wee bụrụ na na-enwere danger dị na-enwego other beings. That is not na-echie ka onwe ike nweta ihe mgbu ka na-emesi takwasị ya. Ma do to nwere the ordinary connected with elements. You couldn't see it. Ọ bụrụzi ordinary horse. Obu onye connect to the elements. Wee fụ ya na onwere danger dị. Horse wee jụ na ọ magazi. Look easy for the first time. He was mad with the horse. Kedu ihe batara dog horse a ga-eji look ya isi. Onye ọpịa ihe ọ na-apịa mee side ọ na-eme ka ọ gbukwuo. Horse kwechiri na ọ eche. Ma ọ na-agbazi nnekere ka emee n'ike ya. The elements, the beings, bụ ndị na-eweta justice, because the mission on the ejebo is the wrong mission. And we say according to that story, we say that beings were sent the area ihe karịrị ya na awesi owe kwuchi. Ite go around that one door ka ọbịa. So ya na-achịkọwara gị bụ na
Why you are facing challenges you are facing today is that you have been warned before now. But because you are not connected to the elements, believe in me. Only one that has God punish you don't understand how things work. All the elements, how are you the conductors, the coordinators of the natural, all the nature. All I was in the name, ime mma agwọ ụgwọ, ime njọ agwọ ụgwọ. All I they take a record of your good and the bad. So I know how that punish team. I will go them and send them and earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Mr. President is in Ebe Odinana Ugochi as the president. My name was the agents of government. No more reward when you do the right thing. If you do the right thing, your local government chairman can reward you. And will other agents of government that can even recommend you for ON or national honors. Forget about the Obodaya when you can by corruption or corrupt people or if you don't go to the clique. Mana Obodo Molisi kwesịrị reward even a common citizen no make them man. And with agent of government like road safety, no bother ha ime sure na onye ọra na gara lane n'anya. E nwekwara ndị uwe ojii nwere ike ịfụ na onye ọbụla dara iwu obodo n'akara ya ahụ. Nwekwa ndị ọgwụ ọrụ ha ndị kọtụ ikpe mmadụ ikpe ma nye ntaramahụhụ kwesịrị ahụ n'ọya. Ihe niile na-awụ the agent of government. If you do good, agent of government will recommend you for blessing. If you do bad, they will discipline you by sentencing you to jail or to prison and all those things. So you can see that now. And they will be majority that the agent of government will discipline you and they jail you. Mr. President can have one. It will accord my blessing, my favor, my punishment. All the party jaga. The agents of government don't all happen to so that they defend the country. It will catch break 9 choirs of angels. HF can name with the thrones. The angel, God, show up in a seraphim, name with guided angel, more than angels and rest of them. You need our 9 choirs. You have their level, and duty difference. It was no ministry position. It will accord. So when you are in good terms with the agents of government, you'll be blessed and you'll be promoted. It will accord now when you are in good terms with the elements. All how I they don't get they have all the principalities and powers. Like example, come up with now what do Kobia. When Queen of Heaven. That Queen of Heaven is the primordial queen. But to go get the divinity, the throne of the Almighty. Then when they following by the queen, the primordial queen too. All that always one young and you make about the Lotapa. Now where the Abochi, I don't know if Christianity or Kema. My boy is an angle called Warofu and Nilum, that you just do that Queen of Heaven, so not very Maria, Queen of Heaven. Now was the one you can anywhere, you're right. You're a one who, well, say you're right. But I'm one the one you can go, my friend. It's an Abochi, I'm very quiet for what that queen. So, but then I think what I don't ever they were that throne before. They don't like that, and them I guess no, they could know it. But then now the entities of powers. And once you are moving in the right direction with elements, then you will be blessed. Why people are running into spiritual challenges is that the natural laws have been moving in the right direction. So for you to receive blessing, you must key into that moving to the positive direction. But whenever you try to stop the movement of the natural laws, you'll be hot. It's like on your floor engine and outside on us boom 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 the belt grinding machine. You try to use your hand to stop it, believe me, you will hurt yourself. Now, the only for you to be in good order with that machine is allowing the machine and flow in the same direction with the machine. So in creation, if you don't like what is happening around you and you want to change some certain things, believe in me, start today to live your life by adapting to the laws of nature. Key into the natural laws. Natural laws demand that you must do the right thing. Whatever you sow is what you reap. Now don't forget that things are not automatic immediately. Should not discourage you. One bishop Fulton said,
hard time never lasts, but hard people do last. So ọ bụrụ na ị chọrọ ịnweta nkụzi a na-akụzi na YouTube kwa ụbọchị, jee na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Echi send the message maka afa ma ọ bụ ihe ọbụla na-akpali 08057837672. ị na-erecha vidio tụsara ya ndị ya adọnọ ya gazienụ.